Ekene m gị onye mana ege m ntị biko na mụ amarụkwa na udele bụ nwa mmeli. Mụ amakwa na udele bụ nwa mmeli. So biko na nwee vidio na afọ n'akụkụ ebe yes ọ vidio bụ enyi ya nwoke ka ha heli ọgazi nwụrụ anwụ bụ ọgị ya, because according to him na the video ọ sị na udele bụ nwa ya nwoke. So ọgụ udele ejegojeje sọmọnụ Nigerian Chief Judge na mmeli. Ndị niile ji udele ọsọmọnụ go ha na mmeli wee mee gịnị ka e wee nwee ike wee mee gịnị hapụ udele. So na kemgbe udele na-eme vidio anụnụbekwana m na udele si na ọ bụ nwa mmeli. So okwu adaghalị ya na now unu wee sị na gịnị mee na udele bụ nwa njaaba ọ ya nwa hụrụ je obodo oyibo. Ọ bụ ya nwa hụrụ je obodo oyibo because na a na-ekwu okwu ignorance na stupidity na mmadụ amara ihe. Una na-efilu no till mmadụ across obodo oyibo. A lot of our people n'obodo oyibo amara ihe, especially some people like this Ifulefu, people like this anụ ọhịa anụ na video anụ. People like this anụ ọhịa anụ na video anụ amara ihe. Now, Ibiago, I'm not against you. You just someone who can teleport out because all you only believe you can name. Ihe gene only believe you can name. Man, let me tell you where you made your biggest mistake. Your biggest mistake beginning is just someone who Evangelist Ebuka Obi na this dirty thing no name ha. Akwefo, your worst mistake ever. Imego n'ụwa. Obu no nwogo ndị na-eme yes na deba. But your worst mistake bụ ije someone Evangelist Ebuka Obi n'ime this mmeli rubbish anụnwa unu na-eme ha. Kịta anụnwa na udele aghọọla nwa mmeli. Iwe fodu ego €100 ka iwere tupu n'ime mmeli. Ọha abuse of currency. €100 ya bụ iwere nyegodo ma ogwolu nọ Matthias ka iji aso olu seed na chọọchị ya. Ịnwekwa na ụwa niile ama nnọli ya ihe. Do you think na in all sense, in all anything in our church, na Matthias will ever forgive you for doing this thing in Emegi? Let's start with that one. Matthias will not even forgive you for doing this. The reason Jakwe Matthias is that na also na afi aburo Matthias. Man, I keep calling him Matthias because I were Malia. Him being Matthias, that the G Obunu, we never encourage this thing and will also discourage. That is what you are making the associate your where na this thing no name. Kita udele abozukwa udele obozukwa king obozukwa nka. Gwana mo mmiri na ha anụ ihe ọ ya ba asụcha na English akọwali ya n'Igbo. Oh, you mana ihunu na anwele isi. Now, you people don't know what you are doing. Ọ bụrụ na mmiri ahụ nwere ike dị na ya ha na-asụ Igbo na-akọwali ya na English, which means na mmiri gị na-efe na ya Arabi na agụ na-efe is not learned. That's why ndị ọcha ji bịa Nigeria wee kechi ya na akpabuli ya naba. It's not learned. Ị na-akọwali ya afa nwa ya nwoke na English because na nyanwa ọ bụ no yanwa bụ indeed no yanwa bụ grand generation udele. O kwesịrị ịma afa nwa ya akpọta n'iru ya. Isocha na English kọwali ya n'Igbo ifuru na ala abịana. Ala abịago. Biko na ndị ba achọrọ m iwu n'oge. Nenene ka ndị otu udele si agba onwe ha egbe n'ụkwụ. Unu necha vidio biko ka ba na-arụ na-eshi ekwe ya ka ndị ọzọ na-afụkọ ihu n'afọ ka ọ dịnụ. Kambolo njaba bulo kambolo njaba bulo kambolo ndị niile na-echere m echiche ọma bulo kambolo ndị niile na-echere m echiche ọjọọ bulo kambolo njaba bulo kambolo njaba bulo kambolo ndị niile na-echere m echiche ọma bulo kambolo ndị niile na-echere m echiche ọma bulo kambolo njaba nna ya bụ eze awọ the fearless king ihe a bụ nwa gị nwoke
eze awọ onye nke izipụtara si ya je kwuo eziokwu, ya je fight for justice, ya je mee ka ndị ọjọọ mara na enwere time over, and time over ahụ ka anyị na-alụ n'isi ya kịta. Enwere many things mkpere bịa, mana tupu m aga n'iru, enwekwere na ihe mụa bụ eze awọ ji bịa n'ụbọchị today. Ihe 100 euro anyị ga-enye njaba. Yes, when you look at it, if we are going to give it to njaba. Njaba ngwa were nke a were ya, ị ga-ewere ya ga goro ife niile ị nidiri. Ama m na ị na-like mini arụrụ ala ya o Fanta ma o Mirinda. Amakwanụ m na ị na-like ụmụ ihe kandụl a. Ama m na ị na-like ụmụ ihe banana na ụmụ ihe fruit. Ama m na ị na-like kwa ụmụ ihe ndị na-asụ ụsọ rịrịrị, n'ihi na ngịwa wụ mmiri bụ ndụ. Ndụ ahụ ndụ mmiri, mmiri bụ ndụ. Mmiri adịghị enwe iro. Enwere ndị si m ma ọwụ njaba wuchi m na-efe ndị nkwueri. No, njaba wụ the altar between me and the Chukwu, the communication altar between me and the Chukwu bụ njaba. And ihe njaba ji chuzo mụ na onwe m chuzo njaba bụ na mmiri adịghị enwe iro. Yes, no mmiri anọ ihe ite ịgago die something gilela bụ enwe di business. Mgbe gịnị ya ga-enwe business bụ imecha arụ nụkwọcha aka na iruru alụ alụ ịbịakwutie nso, ogosi gị na ya bụ mmiri, ogosi gị na ya bụ njaba. Enwekwere ndị ọzọ si mụ njaba nọ na Ọstra na-ajụkwa the same foods ndị na-ajụ m ajụjụ a. Mgbe ndị ọcha buru God wee bịa to them, ha nọrọ n'Afrịka ha na-akpọ God, ha nọrọ anywhere ha na-akpọ God. Na-ajụ ha, why can't they reason? Njaba ihe ji nye gị this my sacrifice, 100 euro sacrifice bụ maka nwa nwoke Ijele mbụ your son, Ijele speak. Mmanwụ ga-ekwuriri okwu ọwa ahụ ya ma ị translate ya l'asụsụ Igbo by. Mmanwụ ga-ekwuriri okwu ka ngafuo m nso na mmiri. Mmanwụ ga-ekwuriri okwu ọwa ahụ ya n'asụsụ Igbo, Ijele speak. The big masquerade, the king of the game. Ihe niile ọkwa n'aha nwa gị nwoke bụ Ijele la-aza. Ihe ndị yirikweni red and red bịawa n'ụbọchị taa bụ ka ha mara na danger adịgo. Ka onye ọbụla azọwa isi onwe ya ma ya wuru Flavor. Flavor si zọwa isi onwe gị ị na-anụkwa olu, zọwa isi onwe gị emechaa asịkwara na m agwala gị na onye ụlọ ji bụ nwa njaba. Don't say I didn't inform you that. Anyị agbago nkịtị ka ndị ekpere na ndị evangelism ka fa mee bịa miracle. Ka anyị mara ma Ijele ọ ga-anwụ na prison, ka anyị mara ma a ga-enye Ijele sentence na prison. Mana ife anyị nyopụtara bụ na ha eburugo the arrange from their pulpit criminal altar buru ega kwuo criminality of police Nigeria. Ndị polisi Nigeria bụ ndị agụrụ. Njaba ị ga-etinye ihe ọnụ ka gọọmenti Nigeria na-akwụ polisi their salary, ka polisi kwụsị dị na-arụ ọrụ criminality. N'ọwa onye zụcha oshi ọchọ ndị polisi agaghị dewe ya. Onye na-eme arụ ọchọ ndị polisi agaghị dịa ya. Onye were alị mmadụ n'ike na o ji ego o je setụlụ ndị polisi asọpọtụ ya lụọkwa onye a nara alị ya. Njaba orugo mgbe ị ga-etinye okwu ọnụ ka polisi na-arụ ọrụ ha accordingly. Ọzọ dị ka ibe ya bụrụ anyị fụrụ datụ narị njifa na-eme na kọtụ bụ echi ọbụla ọ pụtara Ijele ịfụ asị na magistrate ma ọ persecutor na they are fighting themselves. Ha gbanwe ha na mba nke ịlụ ọgụ, magistrate wee sị na ụjọ na-atụ ya
na ọ gaghị ekpezi ikpe that day. The second one, ihe anyị nyopụtakwere na magistrate pụtara si na o jiri arụ na ọ gaghị ekpenwu ikpe that very day. Nja bụ onye na-achọji anyị okwu ya dị achị okwu. Enwe ndị ga-asị ma Alike Obi ọ chọrọ m okwu. Yes, Alike Obi have been stealing from my people. Ọ na ochi chọọ m okwu. Alike Obi na-agwa my people na ya nwere project na Anambra, na ya nwere project na Lagos, na ya nwere project na Imo State. Ha tụọ ego, ụmụ mgbenye wee tụwa ego. Mana ụmụ mgbenye bịakwute Alike Obi, a chụrụ nwa m na school fees. Di m nọ na hospital, doctor si na a ga-akwụ deposit. Alike Obi nye ha olive oil, si ha kpewe ekpere. Njaba tulie o, tulikwe nke a, tulikwe this one. Achọrọ m this particular one ka itulie ya. The reason why Alike Obi need ego, ọkpọ the poor masses na siafa ego. Anyị chọrọ ịrụ hospital, atụ ha ego. Anyị chọrọ ịrụ Salafik condom na Salafik water, atụ ha ego. Mana ụmụ mgbenye bịakwute ha, si Alike Obi, my husband nọ na hospital, enidri 1 million, enidri 2 million. Alike Obi nye ha olive oil, pewere fe ekpere. Last, fa lost all their husband. Ha bịakwute Alike Obi si ya na achụrụ nwa m na school fees. Enidri ka m kwụọ nwa m school fees. Ụmụ zombies ndị a. Ịma na ikwubeghị nwa gị ụgwọ school fees, i were ego je na-enye offering. Ikpu ihe n'ọnụ na-afụ ọkụ. Ị nọ na mmiri ncha na-abaghị anya, you have money in your hand. Nwa gị ga-akwụ ụgwọ school fees next week. I were ego ahụ nọ gị n'aka ga-nye m ya Alike Obi. Alike Obi pụtazi ọla ọbụla gị na ya ji ego. Ihe ọzọ m chọrọ ka ịtụlie bụ Alike Obi atọ n'ụwa to blogger or be content creator. Ya mewezie program ọsị tụọ aka la share button. Ọkwa ndị blogger na ndị content creator la akọ this thing. Afụbedikwe pastor na ekwu okwu si tụọ aka la share button na ya mewe program. Alike Obi hapụ nkuzi as he claim na evangelist work ka ọ bịara ịlụ. Ọ lapụ nkuzi evangelist work ka ọ bịara ịlụ. Ọ gwawa ụmụ mgbenye na ndị fada nke a na Chukwu akpọdị ha, ndị pastọ nke a na Chukwu akpọdị ha, na ụmụ nwaanyị na-ekpe ekpere na ha na-awa napkin ka ha na-awa pampas na-ekpe ekpere na Chukwu akpọdị ha. Yawa ni Chukwu kpọrọ akpọ. Ọ sị na ndị fada na some of them nọ mama ha na papa ha si ha chie fada. Alike Obi papa ya na mama ya ihe ha si aje mee business. Papa ya na mama ya choose to do business. Which na ha send kwara ya je mụọ the business. Ndị aba na anyakwa ntị o. And aha business asha Alike Obi je mụọ ọwa electrical pass. Electrical pass ọwa aha business asha je mụọ. Alike Obi eje mụcha electrical pass. How stupid the father dey. How stupid the mother ilegodi mmụ ya anya. Ị ga-ama na nwaanyị ahụ nju ya si na poverty bịa. Nọ nke ozu mere oshi. Ka a na-achị package the woman ka ọ dị ka enwere nke ọ ka eme ka ọ dị ka mmadụ. When look at that woman, very ugly mother. Mụrụ Alike Obi. Ọ jọka njọ, dị useless. Business ka ha chụzulie. Mana mgbe o jere mụcha the business, based on onye si na poor background, poor family. Family na-enweghị nke aka eme. Family na-anaghị enyeju ha afọ ilegodi stature ya anya na o si dị ka anyị before. He will show you that onye adị eriju afọ na adegbo na ọ ikpeazụ a ka ọ bịa rijuo afọ. Alike Obi amụcha the business. Mana papa ya ha eji dị shishi to start up that business. Alike Obi wee jizie aka ya chụzuo onwe ya ịbịa gawara gị ozi. Ji aka ya wee chụzuo onwe ya ịbịa gawara gị ozi. Kemgbe ọ gbara chụzuo onwe ya, enwebeghị miracle Alike Obi megwere anyị fụgboro. Enwebeghịkwa ihe a ga-asị lekwe ihe Alike Obi mere with the spiritual power of ngụwawu Njaba ma ngụwawu Chukwu Abịama. Ife niile anyị na-afụ ụgbọala nji. Enwe ndị ga-ajụ m kedu power nke mụnwa megwere n'onwe m. Yes. Ndị nwụrụ m isi agwara m ha when they touch me, Njaba will take soul. Ọ miracle. Ha touchiri isi m, Njaba take soul. Ndị nwụrụ m tinye m na nga na 2019.
ejere m na Njaba, the video is there. Si na ihe ọbụla mmadụ chere bịa n'ụlọ m na ọwụ ihe a ka ọ ga-aghọrọ. The very day release m na zone 6. That very day ka egidere Chime Ejimfugha ya nwe ewe Ejimfugha na Italy ebe ọ na-ere drug la street. Ya si na ọwụ ugbo ka m na-ebo ya ma ya filie na onwego freedom since 2019. Ya pụta kọmentị ebe a ka ilozie ya once ka ọ kweta na ọ na-eme. Ọ ga-anọ n'ime nga wee kọmentị ya in the grace. Ewe Ejimfugha wụ papa ya si na ọwa asị na ọ dị the very day m pụtara n'ime ka ejijiri nwa ya n'Italy. Ya nwa kọmentị ya anyị nwa ga-elo ewe Ejimfugha once olilo ka anyị ga-elu ya ka ọ kweta na ọ na-eme. Nnamdi Kalu wee kpọọ aha m si boys ha je destroy all my compound. Na onye ọbụla gidere mbupụ m isi na ọ ga-enye 5 million. Njaba dị m so cheap iji 5 million achụ my life. Ụmụazị eriri ụgbụbụrụ ahụ mechara jekwe na my compound bụ ụlọ my father ọkụ. Ha tinyere ụlọ nke m ọkụ, ụlọ nke m enweghị ihe ọnụ. All miracle. They put my house fire. My house refused to catch fire. Here are evidence. I'm telling them this evidence for them to be going and making research. Ụlọ m catch the fire. Aliko bi tinye machis na this your pulpit ka emara ma ọ ga-catch fire. Ndị iro m gidere m tinye m n'ọnụ na-ata m mana Njaba bịara n'etiti ha jee n'ime ọnụ ha bupụta m mba nsọ wee na-alari na Ishi rescue m n'aka ndị iro m. Otu a ka anyị chọrọ ka Ishi rescue Ijele my son, mbụkwa your son. Onye na-ebudo ihe na-akwụwado ihe mana ya bụrụ na Ijele enwego ka o si mefe gị ya wuru na atọ na Ijele emefego gị nọọ ya wụ iwe gị o ji ga-apụta besins ma ọ wụ na ị na-eche mụa ka mụa bịa somiti eji case na this your present before you take action abịago n'ime somiti ya kwa na ọwụ Ijele mefere na-emefe nọ ihe o ji ka nọrọ ọdụ dị a. Njaba jee kịta jee kwuo ya jee isi ụzọ o si mefesa ka ewe na onwe ya wee mgbaghara irelizie ya na asị na ife karịa atụnye ya aka. Ijele nwa m nwoke ọ nọ n'ọdụ ebe ahụ ọ nọ. Ana m afụ ebe ụmụ okoko ndị ụha na-eshi mamịrị the most ugliest and dirty women and boys and men m na-afụ na social media na-akọ ya eri na Ijele ga-apụta dị. I don't have their time and I will never have their time. Akpụkwu nwere size na ama na akpụkwu nwere size. Abata ahụrụ m ebe a na-eme nkwugheri na Ijele ga-apụta dị. Na from now to the next year Ijele ga-apụta dị. Sọma na-efu 15 years, sọma na-efu 10 years. Njaba ọrụ ugo mgbe o ji eruo a kama azụ m agbakwa ndụdụ bụ ndị lara Chukwu. Imakwa na si nga ruo nga butere nkapị ọnụ ogologo. Njaba ọnụ m etoola ogologo, ọnụ m etoola eho ogologo. Utu ukwu na-egbudi nwaanyị hụrụ ọrụ asịawa afọ ọgọdọ kawa nke ọkwụm ịlọlịlọ. Aligo obi akaala nka, aligo obi akwụmala ịlọlịlọ. Na nke ikpeazụ a Aliko obi ga-ekpeta na a ga-eji handmade ama agara ife Chukwu kere. Chukwu ọngụ kere mmiri gụọ ya aha. E nwere ọtụtụ mmiri nwesara aha dị iche iche. Ọngụ kere fa gụkwa ha that name. Mana all these churches ndị a na-anọ na-ekwu eri mmadụ rụrụ ya. Church ọ na scam ndị mmadụ rụrụ ya. That's the difference between Njaba and this their altar. Afụbeghị n'ebe altar ha mere amụma ma o mee miracle. Enwe ndị si na mmiri dị wicked mana ha echefuo na Jizọs akọrọ ha na Baịbụl na ọ na mmiri ka ọ gara gaa ije lelu mmiri. Gaa nnọọ ije lelu mmiri Baịbụl egbuo ya. Ndị abụ chọọchị gụọ ya n'egwu. Ndị amụma ụgha bụ nwunye na amụma. Enwere ndị nke na-asị na mmadụ nọ python, people like alikalistic na mmadụ nọ python na mmụọ mmiri na-enye nsogbu. Ma emechakwa orewekwa ụmụ okooko ihe mmiri na the same church ya ahụ.
Ọtị ha zụwa Seraphic water. Seraphic water nọ nke na-agba ọrịa. Mana njaba wụ nke dị possess. Njaba nna. Ọ na-emekwa n'ile aliko obi. Lee ụmụ okooko ya, lee ụmụ zombie, ọ chala atọ m. The reason why actually they are talking now, they are very far from wisdom. Wisdom made the kaka ebefana. Because now wisdom made the kaka where they are. And what the reason? Onye nwere ogugu Ishi. Gejime pastor chori rule or biasi have to ego. How wana nwa ha chi rule pastor ashi ha bewe ekpere. Na Jesus genye ego. Ma Jesus na-enye dikwe pastor ego. Jesus ga-enye ego, ma ha wawu poor masses na-enyezi pastor ego. Jesus na-enye ha ego, adịghị enyekwe pastors ego. Pastor need ego, ha tụọ ha ego. Ụmụ mgbenye need ego, Jesus enyeme ha spiritual money. Jesus na-enye dikwa ego. Ndị abagụọla onye na-enye dikwa ego. Onye ọbụla jere na mmiri, jee gbaa afa fọ ụba. Onye ahụ gbọrọ gị je na mmiri wụ onye oshi, ọ onye wayo. Ndị aba na-enye gị ego. Onye ọbụla gbọrọ gị je na mmiri si ka ịkpata ego, onye ahụ onye oshi. Ihe njaba wu mmiri na-enyewu nwa, njaba na-enye nwa. Njaba na-enye nwa. Njaba na-agwọ ọrịa. Njaba na-enye nwa, njaba na-agwọ ọrịa. Njaba can open door for you. Ị chọrọ ọrụ, ime business. Mana njaba na-edikwa physical money. Ife ọ ga-eme ụka business gị na-aga aga. If I get me in a choro, it's a toro. I can't deceive my people in the name of Njaba. Njaba show up land where I deceive all my people. From that day, start to fight me. From that day, start to fight me. Come back to Wahangam Hanya. I hope I go 1 naira before. Onye ọbụla si na enye go 1 naira ya bịa na comment section dee ya ka ma afụ the face ka mara ma nọ m na nrọ mgbe o nyere mie ka nọ m na sick bed mgbe o nyere mie ya kwa na-enwebedo onye nyegwere m like I claim or like I said adị m amụ aka ikpela nka enwebedo na onye nje n'ọnụ ụzọ ulie yọọ ya 1 naira before si ya na adị ama problem ajim more problem nke ajim nobody and agabe me nanka the reason you weta this topic bụ aliko obi si that na onye ọbụla akụrụ shikim n'isi na aga atụrụ ego na Facebook njaba eberele hụ na mgbagbu I reject any spirit ga-eme ka atụrụ ijele ego na Facebook ise and onye ọbụla nwere ahụ ijele create a fake Facebook, create a fake account. Nama ego na Facebook. Njaba ya nacha ego ahụ. Ka o were ego ahụ ga treat nne na nna ya. Ya nacha nne ego ahụ. Ego ahụ ga-awụrụ ya ego eji eme case ma ego eji treat ndị ọrịa na nọ na family ya. Achọrọ m ka prove aliko obi wrong na IJELE azaji ekpere that God ya wee scammer God by IJELE will never ask for money online. Count 1. 2. Aliko obi si na onye ọbụla akụrụ shikim n'ahịa na onye ahụ ga-enwe kidney failure. Njaba lekwa obi mee. Hey! Njaba nyeze m kidney failures. Enyekwele m. Mana I wish na ị ga-enye m ka ọ dị ka ofu mkpụrụ okwu aliko obi kwuru ma ọ bịago to reality. We are going to prove him wrong on that area. Onye na-ebudu ihe na-akwụwa dị ihe. Ọzọ dị ka ibe ya bụrụ aliko obi si that na onye ọbụla akụrụ pim na ọ ga-eme onye ahụ case na ihe enwego ndị dịgoro down chebiri. Njaba ngwa gaa kịta biko ya ni na watch video taa gụọra m ndị Zion zombie asaa taa gụọra m ha taa gụọra m ndị Zion zombies taa gụọ ha kịta na achọrọ m ka vidio nke a ruo ha n'aka. Njaba gaa were vidio m na-eme n'ihu gị zi aliko obi na dream na nrọ ishop don't tag anybody. Njaba ga-eji ijie na nrọ ya wụ na o wee truthful human being ọ ga-apụta kwuo na ọ rọrọ nrọ
ya gwodi na ozu onye in a very good dog apụ ya n'ọnụ na ọ rọrọ nrọ nga nji ababịa nye warning gbasara that kidney failure. Aliko Obi sokwa na ndị na-generate that kidney failure na Nigeria. Jee ebe ọ na-arụ mmiri, jee ebe ha na-arụ ma alcohol, ha na-arụzi alcohol, backyard alcohol, ha na-arụ mmiri backyard mmiri. Gbapụkwa ụmụ Nigeria ga-esi ṅụọ dis dia nkwụ eri alcohol, ṅụọ dis dia nkwụ eri Sarafic water, ha ghara inwe kidney failure. Ndị ekwetara Aliko Obi ndị ga na-arịa that kidney failure. Ndị abịa ị ga-eburu kidney failure bujere onye ọbụla ṅụrụ mmiri Aliko Obi in the name of kajet mmiri gwọọ ya ọrịa, tinye onye ahụ nrịrị ya n'ahụ. Ka Aliko Obi kwetala ọ na-eme, and ka onye ahụ ṅụrụ mmiri ahụ kwetala Aliko Obi is a nobody, no just a criminal. A criminal were Bible na-ezu oshi maka onwe dị moral iji egbe aga oshi. No Bible moral nke ahụ o nwere. I want you to disgrace Aliko Obi by Ijele will never beg for money. And the kita, Agwu 1, go 2, go 3, Njaba Bilie, rise. Gawana Kuje prison, Ijele no. Gawana the magistrate office. Njaba Akwoma ato again, bam. Njaba, rise! Jebe, eba Ijele na debe jikesi ya. Destroy every battle of the enemies. And let Ijele be free. Onu kwuru njọ kwuo mma. Ka ha kweta na ngụ ọwụ Njaba bụ the author ọkarisiri. Ngụ ọwụ author karisiri author niile. And this is the time to prove these people wrong. Because I proved to Mukama. No go Okarisia. Ishipeni he kwetala ole eme. Ha kwetara na ọ na-eme, that's why they run away from me. I proved to Ewe Jifuga. No go Okarisia. Ishipeni Ewe kwetala ole eme. Ewe we run away from me. I show it on not to Kalu. No go Okarisia. Iwagari afi. Okwetala ole eme. He ran away from me. Orugo na turn Aliko Obi. Asịrị m gị jee gbuo ya. Ihe nsi Ijele ahụ o jiri eme ọnụ na ojijigo na-ebuga ụmụ okooko ihe ndị Igbo ha na-eshi mamịrị. This dirty zombies. Ma ndị nke nna amadebe ha nọ for years nothing to offer. Ha pụtara na ha na-ebuga ha na-abra gị. You are bragging ihe agbala aka and ejikwa na-enyo ihe agbala aka. Why are you bragging if you are a dirty human being? You na-eshi you na brag. When look at you, you are gonna have complete dirty juru ahụ. You na-ebuga ihe agbala aka na-eje enye onye fugodiri m na-aga ama na nwoke adịgo ka nwoke si adị. Ọ bụrụ boasting, ọ bụrụ fake life, ọ bụrụ itube ọnụ. If my appearance didn't convince you, go and ask my record. My record will convince you. Na nwoke adigo ka o si adị. Njaba bilie. Akpọbeghị gị bilie before. Ihe first time na-akpọ gị bilie. And achọrọ m gị bilie. Bilie move. I'm seeing you. Move. Jeme. All the whole documents about Ijele. Achọrọ m ka pieces were one after the other keta. Pieces were magistrate ọ bụla ji that case. Ya bịa next time si na ọ na-arịa ahụ. Ọ ga-adịgide ahụ tile shọ ga-anwụ. Magistrate ọ bụla bịara si na ọ na-atụ ụjọ na analụ ọgụ. Ụjọ ga-atụgide tile shọ ga-anwụ. Mana nke ọ bụla furu na destroy go the whole documents. O free Ijele ka Ijele lawa. Ị ga-enye onye nke ahụ ogologo ndụ. N'ihi na ọ ya ka ị ga-eji arụ ọrụ a. Anya ji agwa mmadụ na ị ga-esi n'eluigwe ma ọ na ị ga-esi na mmiri jee rụọ ọrụ. You must use somebody to do it. And the magistrate ọ bụla did that case. All magistrate chọrọ ka use rụọ ọrụ a. And if he fail, na-enye ya ego. Ndị abịa ị ga-elo ya. I say so with my face. Ụmụnwa the magistrate ma iloo ya, ụmụnwa family ya. Ha chọrọ m bịa Wostra. Ụmụnwa kwanye ha.
na ha gara achọnwụ ma bịa ọstra ha gbaa liko obi ya pụtala ọt ya mention all my name 10 days afọ ụkwụ m na Nigeria mma abanye n'aka ha ndị abaga gụpụtakwa m n'aka ha o mee ha ka film. If they want to experience that one, I'm ready. But I want to experience here now. I want Ijele to be free indeed. Okay, free. Otu ankurie, otu akọ ya adị. Ekwusigo ngo ha m n'ọnụ. Onye ọbụla o muwara ya dọga face. Ọ mụwa first come first collect. O muwa gị dọga face. Ya kwa na omuwa dị gị. Shiri mamịrị shim n'ihu pụọ ịsọ. Koyeri shim n'ihu pụọ ịsọ. Enwende na-achọ, enwende shi, I'm looking for followers. Chileke kpọọ gọkụ. If you follow me with the useless brain, God punish you. Don't follow me ọịsọ. Achọgadi m ego na Facebook. Ihe m jiri bịa na Facebook wu na I see that na Facebook is the easiest way to perform the miracle of Njaba. To do the doings of Njaba. And to speak out the truth of human being. The same way I unu na Jesus unu bịara arụ ọrụ niile ọrụ ma ndị ọgwọrọ ọrịa ma ndị ọkpọlitere n'ọnwụ ma ndị o mere ha afụbụ ụzọ enwedo onye ọ na-ana ego. The same way ka m bịara ịrụ ọrụ nke m onye ji bụrụ second son. Aga m anaghị ego to heal you. Aga m anaghị ego ịgwa gị eziokwu. And I will not allow myself ka Facebook m ji na-ezi ozi ọma na-enye m ego. I will never. Facebook no dey pay me. John dey manya Facebook, my Facebook all akwụ m ụgwọ. I don't promote my Facebook. I don't do it. When they got 1 million followers, 2 million followers, ha post onye or 1 to 2,000 watch ya, more to 1,000 watch ya. If I have range followers, me I don't have much followers, so I check out the followers. So when I drop video with my little one, if you video na aga ebo kwesịrị I hate reality is in the play, in the show. I have to go quite wherever. Ula kainala. Onye ma asu ya so lodo. Onye na amade asu ya so ala. Bye bye ni bye bye to. Una fugo ki mo fia shi date am. Umunne. Ali ko bi shi ni afọ ba aka go ogwa gi 1 or 2 things. Ali ko bi. If no ba aka bi ga ma na mu ano na red and red. We come now to free Ijele. We come now to disgrace you and to free Ijele. That the whole world, Nigeria, man, that you are a nobody. That the whole world, can Nigeria, man, that you are a nobody. Then what the free people? You see now, as you could hear, can you see the end of this story? How it's going to be? Bye bye, bye bye, bye. Choose by